all over the world. As you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi lokwazi olu mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ cross of equal arms. I'm here to tell you now from the ancient time, dated back to 1800 to 2300 BC. And we go many symbols. And with many symbols in creation. Because that era, and while human spirit communicates with signs and symbols. Yes. Onye abatalo ndị mmadụ nwere ike ịda akọwala gị gbasalo Igbo spirituality na-enwere asụsụ anyị na-eyuzu bụ si na gbogbo. Yes, a na-akpọ nsibidi. And even before nsibidi ndị mmadụ mara bidoro na AD BC enwere signs and symbols. Signs, symbols bụ ihe eji bụ were na-ebi ndụ n'ụwa mmadụ ihe a na-afụ anya na ihe akara dị iche iche. Mgbe ahụ ịmakwara mgbe ahụ na ihe a na-agba ego adọrọ no trade by barter, and then were so many symbolic things used in those days, and the cross of equal arms is one of them. But today ụbọchị ndị ọzọ kwa anyị ga-ekreti time kọwara gbasara other symbols and signs, but today I talk I call ihe basalo cross of equal arms. Then the person does why other symbols here happen in creation. Yes. Now get a nature emana the word and the use we have formula form is over time keep forming it even in Igbo society. Abroad Igbo now so yesteryears. As in last 100 years, Ghana so now. Igbo kita well agabiga some reforms. All the two are globally. Yes. Now, the cross of equal arms will home immediately. And all the cross of equal arm so so kowalo to the head you me. Here basalo spirituality. Yes, here basalo the for cardinal points and the east, west, north, and south, and rest of them. Yendia ka ige de banya so obro ne nugo maka cross of equal arms. Cross of equal arms is part of nature. But before we dive into today's lecture, important announcement. Honorable Child of the Temple, HFNA, na annual festival this year was September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ Child of the Temple ga-participate in ya. Me nọ n'olu me nọ n'Igbo. Weda me ya ma ọ bụ na ị ma bịa try ya chat m na WhatsApp ka m gwa gị ihe kwesịrị ime iji kwado nya bụ aja ka iwee they are involved, spiritually involved na the festival. Ọkwa nke abụọ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa anyị ga-emechi ụbọchị Satọde ụbọchị nke mbụ nke ọnwa Ọgọst. So ndị so ya na ya bụ aja ga-enweta nchịkọta ya bụ aja nke ọnwa Ọgọst ebidokwa the same day. Ya bụ aja anyị n'Igwe bụ aja anyị kwado anyị malitere ịchụ ihe karịgoro 4 years. We have massive testimonies on it. But as you all know, we don't share them on social media maka na ọ bụrụ ihe anyị maka ya bịa mana Chukwu na-emere onwe ya aha. N'isi ụtụtụ ejegoro m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị na-esonyela anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. We keep doing this way till the last day of the month. Yes, achịkọtachara m aja na temple. So ndị sonye na ya bụ aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya.
Yeah, I want to show you here. He gave me a way chat na WhatsApp. Forward all your 3 prayer requests I get them altar. Then he make his token donation to the account number Iju Kwadonya Baja. My WhatsApp number on the screen is 08057837672. Now let's proceed. Topic of today will cross of equal arms. I'm here to tell you now cross of equal arms has been in existence in creation. No one more. Cross of equal arms has been a symbol and the foundation, symbol of foundation of nature. Some people will go encounter in astral projections, spiritual encounter, spiritual manifestations, and visions. Yeah, we agree with me that in the spiritual realm is a cross that is universally accepted. Cross of equal arms. Cross of equal arms is the oldest sign of cross. Sign of cross. Yes. It dated from 1800 BC to 2300 BC. Now, cross of equal arms were the home. They can see nature and the universe. They go some mad here, sending Hana Fuanya. On what you hope on Hana Fuanya in creation, and what you hear or mean, what we have standard for. In your olden days, I did this symbol. I go see her. Yes, symbol the gauge go see here to generation Nokitana, generation Nibenu. Oh, Yabatana, Burobo. If you come mado, Pasialonco, where he wonko. If you go now, a Machuogu, where there was an Enunquawa. Ogbuadare Kwoku, Mane a symbol, a sign. Game make a malo. No one de Veronqua. Ataga for where what I say and qua. Where to the Oku. Send a mother of an America, Afafon, or Tal. If one had that symbol, a malo, no one de two I could be Goku. A so a two are called the na symbol. I'm well in creation. What any symbol, Bo Nanketanab. And with the many symbols. With time, I will be able to explain. And with many symbols like cross of equal arms, and triangle shape, and with the round shape, and so many of them mean so many things. Manachom can basalo equal arms cross because equal arm cross is one of the oldest signs known in the world of spirit and man. Cross of equal arms representing the 4 cardinal points: east, west, north, and south. That is what it represents. 2. Work of equal arms, cross of equal arms represent Hendi Bomal, Diga, Ofizu, Afianano, Obosinano, Agbagomono in my previous lecture. Now this Afianano Bochinano is one of the strongest. Oya Batan and Dibwa, Ayejiri Abariamo, Eke Ori Afonanko, representing 4 cardinal points. Agwaramono Nandibo, Ndibo, Ndinai, and Dembo, Nandegere. Bonde Toro Tana in Igbo spirituality. And the Outrem not to the Mado, Adibra Awakening. A grab here Basaribo spirituality. And Marono Nyawo, the originality is here. I have read so many spiritual books, but I finally find out that na Esyokunine did hear Basalo our spirituality. Manon not to them, Madame, probably because our ancient people did not write. Instead, they make symbols. Mana all the Wute na Aburano Kita who Gen Z generation added the code, the symbols.
and science. So therefore, all these ma will writing documents, written down books. Ihe ka ọ bụrụ ihe a ga-eji wee kụziri ya agbụrụ na-abịa n'iru onye abatala mara dịka m ji wee bido debe akwụkwọ anyị edego nke bụ man know thyself. Site n'ụzọ dị taa ka e wee rie awekene ndị mmadụ, kọwalụ ndị mmadụ ike dị na our Igbo spirituality. So four cardinal points represent the cross of equal arms, because ihe kenyere gị ka orie ga-enye gị, nya ka afọ ga-enye gị, nya ka nkwọ ga-enye gị. Eke represent the fire sun element, which start. Then why Orie represents the salamanders, the water, why Orie represents the water elements, the mammals and water sprite. Then while Afo represent the earth, the mother earth, the gnomes. Then while the air element represent the salamanders. Get a can now 4 cardinal points are in well. Enu, that is representing the fire element and sun element. Then Eze-Ana. Then Ikuku na mmiri represent 4 cardinal points. Cause here got with cross of equal arms in creation yellow, all those 4 cardinal points, equal powers and equal radiation. One kekibia. 1 million mass and the million mass and hack and dana. Dana amas na ha ka ndị enu ndị anyanwụ ma ọ bụ na ndị anyanwụ ka ndị equal. That equal arms represent na mmadụ ọbụla nọ n'ụwa nwere direct connection with Chukwu, with ụmụ mmụọ adị afụ anya, the supernatural forces, and na mmadụ ọbụla nọ on earth ga-enyerịrị akaụntụ ụsa etu o si wee bi na ndụ a. Your contact here on earth is as a result of supernatural beings permitted you to be here. Therefore, you owe them the accountability. That is what the I represent. You are expecting accountability for yourself and expecting accountability to unseen forces, because that is the primary purpose why you are being created. The other arms, the crossing arms, were equal with horizontal and vertical. Both the same thing. I mean, why here on earth he cross the parts of the earthly beings, human beings, and elemental beings, meaning your existence is here for a purpose to benefit the entire creation. So you are expected to build personal relations with the entire creation. They name them the elemental beings, the animistics, and even the human beings. So ndị dị n'ụwa abụrụ ọsụsọ gị na Chukwu ka ọ gbasara gị na Chukwu gị maka na Chukwu ga-ekpe onye ọbụla ikpe. Then gbasazielu etu relationship gị na ihe niile ekere eke, ụmụ mmadụ na ụmụ mmụọ, relationship you build between them. Ya bụ na okike ekere gị, cross of equal arms represent ihe atụrụ anya n'aka gị. Yes, it works with you, the cosmic radiation. Yes, within the zone of the solar plexus and rest of the. So now once you spray your hand, you form a cross. So Mado, who is centered on that sole purpose why man was created, the sole purpose why man was created is for you to be here on earth, to mature, then and give accountability to above, to supernatural forces,
who permitted you here to be here on earth. Now, the crossing bars represent the personal relationship you get built between you and supernatural forces. No more man get hand on over. So once you balance it, nature advocate for balance. Once you balance it, it shall be well with you. Actually, I'm going to say chat me on WhatsApp. My WhatsApp number remains 0805 7837 672. Yes, let us pray. Ekwem na Chineke. Ekwem na odi ihe siri mike ke Chineke na-apụghị. Ezi ụzọ ga-esi n'uwo ya. Ihe na ọma zuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gasị. May the blessings of Chukwu keeping me be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gasị udo dịrị ọnụ.